I don't know ka isi abịa. Yes, I don't know ka isi abịa. Unu mana ọ dị unu ka sọsọ ndị ụka ka anyị na-etili ọnụ na channel anyị. Unu echefuzie na kwa ọkụkọ ha na alụsị ego ha ezu obi na ndị chakakpum niile na kpulu. Because na anyị nebala ha anya. Otu mgbe ala last year ọ na-akpọtụ n'ezo Okite gidi mana anyị bidogo fight be ha maka na ihe a na-achị n'ala time fight be ya a na-ekwu ndị Okija bụrụ nke ha bịa isochie ha azụ gwakwa asị ha na anya na-aga ụkwụ na-aga warawara anya na-aga warawara na afịa kiti nya bụ ihe na-afịọ gudu so biko kịta ya abịakwa n'ọzọ ka anyị tile ha anya maka ha feel na anyị dị distracted by ihe na-akpọtụnụ ihe a kịta bụ confession nwatakịrị jele Okija shrine. Achọrọ m ikwu ogologo okwu na because achọrọ m ka asịkwa na being bias na ama na ha eme ihe na ma ama na ha ịghọtago so biko na confession nwatakịrị jele Okija shrine welezie na aka unu kpọọ result unu ma na ihe emele mgbe ahụ emetekwala ya maka ihe a bụ ihe anyị na-ekwu mgbe ọ bụrụ na anyị tibe ha ọnụ ya mgbe ahụ kịta ndị Okija ya na-eholu ndị Okija na-adị in charge of Okija shrine ha ya na-eholu mmadụ na ndụ mana kemgbe emechara ihe a gidi na let me shock you unu mana that mgbe ha ejebe ozu ndị ajego kwuru ikpe makwana ndị abọla ozu aka nọ na nga luo today mana unu ama mma nke ha ka nọ na nga luo today ha je ebe ozu mmadụ inigolini unu jeje bọrọ ya wee kpụrụ ozu mmadụ n'ala so all these things bụ chi ha emegide mgbe ahụ wee mee ịmago dibịa ahụ gbara ọsọ dibịa ahụ ọsọ be njọ ọ gbara na nghọta na ọrụ Okite ka today bụ n'aka anyị dị n'ime ya ndị mmadụ mata ihe at least people can be able to speak up gwa ndị mmadụ sị na nekwa na anya nekwa na ihe ndị a mere m mgbe nwana so many confessions dị ma ndị enyere ego ha lie ma ndị anyị enye ego ha agwọ ọgwụ ma mgbe nnukwu okongwu dibịa na ọgụ ya pụtasị na ha na-alụ ịchaka mmụọ apụta mkpụrụ mmiri okwute ha na-eje ekpote na river wee n'ime ya chi ya afịfịa gidi na-elesi ndị mmadụ 300,000 100 people 300 times makwa ego ọnụ so biko nenenu this video inenecha if there's a hope for a common man we use our own audience and our own social media platform to create awareness against evil and wickedness na ghọta nenenu this video inenecha ya ka baro subscribe share kwa na ya ka onye ọzọ sole gị n'afọ ka ọ dị n'mgbe ọzọ ndị be anyị ịmakwa na ndị alụsị Okija na-eme 419 ọkwa ndị alụsị Okija ịma na fa na-eme 419 ọ bụ unu gasịa akụkọ nwanne anyị nwoke unu ga-ama na problem Nigeria problem ndị ọchịchị anyị economic crisis ndị ọchịchị anyị tigoro anyị n'ime ya so n'ife kpata na ndị amụma ụgha ndị dibịa tụmadụ ndị alụsị ji wee na-again ground wee na-eri ndị mmadụ ngwagigodo na akụkọ on 2023 ka mmadụ gwara m sị m na nwere ebe m na-eje ka m were ego m eji zụ afịa maka agwa m asị na nchọ ka m bido afịa maka achọgo m ego m eji wee bido afọrọ m dị ego gwazi the guy ya nye m nọmba the person ọsụm nọ na Anambra State here si ya ka ebe ọsụm nọ n'Okija bịa na alụzi the number the person bịa kpọ ya na phone ya gwaba ya kedu ego na nwa n'idiri ka onye m 1 million ilulu ebe ahụ ya onye ka m na-akọwa ndị ọsụ na-eji akọwa ka m na-eje n'ụlọ afọ nsị ya na achọrọ m 1 million ka onye m 1 million ego na-ebu the balance m eji wee wochietelie ego na-ebu balance m ewochietelie ọsụm na 1 million bụ 150,000 nsị ya biko na m enwerukwa 150,000 ife nji n'aka bụ 100,000 ọsị mba na 150,000 no business bịa olu the day bịazi bịa lude na Okija ma bịa daletizi m bịa sị ndị mmadụ ha bute ndị mmadụ ka osendi ndị ọrụ ya ka ha buru machine bịa bute m nnekwu machine na ndị ọgaranya na-ebuwe ya ka ha ji wee bịa buru m bịa batazi na obia de bịa go the money bịa gụnye nyazi ka m gụnyere ego 150 afọ bịa gụnye una nka tu ego nke m bịa nye ya ọsị m jezi ozugbo aka tu ego nye ọsị gị jelu dịka ọnwa alụsị adọbasị n'ime ọfịa asị gị yipụ akpụkpụ gị ka ije ebe afọ jee gwaba dị alụsị na ịma ndị ego ha na ọ bụ na enye gị ego do na ịma ndị dị ego ọ bụ na ịdị ego afọ si na ife ọ ya eme gị
ozugbo gwa dị alụsị na ha many years ewochiete dị ego nyaziga lule ebe abịa gbapụzi akpụkwụ m wee jee anyị soluzie nwe ndị na-edu anyị wee jebe n'ime ọfịa ka nje ebe afọ anyị tiri ọtụtụ alụsị dị iche iche na dị ọfịa njezi eje gwa bịa akpụchiete ndị mmadụ dịka ndị ụlọ ebife na-akpụchiete dịka isigo from there na-enye ego wee pụtazi bazi n'ime ọfịa from ime ọfịa afọ ịpụtazi na ime ọfịa ị bịazie na chi edezikwa na ebe afọ ịkwụrụ dị ụgwọ mana mgbe ilu kedu ihe gwara alụsị mba elulu m ebe afọ ngwa dị alụsị bifo ije de ọ ya sị gị ga gwa na dị alụsị na ego ka ịbịala ibolo na ọka ịgwa alụsị afọ ka o mee ka ị gafe bịa iwote ka ọ metalụ gị too much ego na ọ bụrụ na wetezi gị ego na ihe egbuteli ya ifedio na ọ gị eji ọnụ gị si na ifedio na ihe egburu dị alụsị ya bifo gwara m gwa dị alụsị ma gwana na ọ bụ ego ka m bịala iwe nsị ya na nsogbu adụ na ndụ de na mma gwa ya ife ukwu nnukwu ede mgbakwa dị alụsị ife ahụ so na fa na-egwukwu alụsị fa wayo ọsọmọbụ na nwere nnekwu ego n'obodo afọ na Okija hie nyezi ka m ozugbo si na dị iru alụsị nwa wee pụtazi ọ bịazi sị m nkwụrụ n'ebe afọ ka o setụrugodo ndị ọzọ n'ọlụkwa dị ofu onye bịakwa bịa gụọ dị 150 ta bịa gụnyekwe ọ lapụzi m nwa akwụzi kama onye nye m ego nke m ka m pụ o debezi m n'akụkụ sị kama onye nye m ego nke m ọ sị ndị ego nke gị bụ ego ole ọ sị m n'ife ọ bịa akpọ m sị m n'ife a na-enye bụ 8 million n'ọnya bifo ya enye m na 2 million na 1 million m kwuru ya na opere mpe nọ na ha enye 1 million nsị ya na ọ bụ na 8 million dịkwa ka ọ bụ na 8 million bụkwa n'ibu n'anya na enwekwa m ike nsị ya na ya nyegodo m 1 million ọsị m na ọ ma nye m 1 million ife ọ enye m 8 million na ndị dị 25 years bụ 8 million ya gọ na-enye ndị dị 40 years bụ 15 million 30 million 40 million wee gbagozi ya ka na-enye ndị afọ nsị a na nsogbu adụla otu ọbụla ọ chọrọ ka o mebie ego ọ bụla onye m 8 million nwa emesịa m mewe ochete mma ama ife mmemme ọ bụla investment dịka ọ bụla ego nwolu wee tie esi ka mma na m nweta dị ego tie esi ujala dị n'enu ebe anyị ka si wee kwu dị gwazia dị alụsị nyazọ ọsị m na nsogbu adụla na anya kpasigo dị ife ọsịsị m n'ọlụ de ka onye si ndị ọzọ ego n'ọlụzi na ofu ndị ọzọ bute uche dị ebe afọ n'ọlụ de si ka o mesie osetụrụsi ndị ọzọ n'ọlụkwa ebe anya ka m nọzọ ebe afọ ụlọ mezi ka ọ bịa bụrụ m de onye ụlọ bụrụzi m de ya nwazi ọlapụzi m ebe afọ gbagolu n'elu amara m ife ọ gbago n'elu jebe na m na ba alụsị ka o jekwa jeja na-agba okwu from de ọ gwazi dị alụsị okwu ọsịsị m pụta mụ bịazi ọbịazi bịa fele m aka kpọzi ndị ọlụ ọsị ya kpọtazi m mụ bịazi ozugbo kpọziri m mụ na-adazi ọdị na-adazi ọzọ na ọzọ bụ na agụụ m too much na-adazi ada dịka na m emezi ka onye mmanya na-ebuzi oge afọ mbịa dịka mbịa jizi akpụkwụ m bazie ya marọzi m na ya bụ ife bụ gati alụsị ya ma na anaghị eyi akpụkwa bade ya sị ka yi akpụkwụ mbanyezi ebe otu ibezi mkpusi m na n'ona yi akpụkwụ banye de adị na-edego dị ife ebe afọ na ọ bụ na onye yi akpụkwụ na ọ ya eweta ife dị na mbido ya ba biko na anyị mara ọdụ m nọ misteki ya ka mere ọ bụ na ma akara m iyi akpụkwụ kedu ka ego nwa si wote kịta isi na m n'iyi onye nwa ozugbo na-eti mgbu nwa ọsị m na nwere nsogbu adọrọ dị na ọ ya enye m ego na ife ọ ya eme na nsogbu adọ na-enye m ego kwa afọ ka na-enye ndị ọzọ nke na ya enye m nke m ka nje bidokwa biznes ka m si wee nọ ife m gwara ha na ọ dị ha ya eme m ya bife adọ nọ na n'ilu alụsị ka m nọ wee kwu ya bife nsị ya na nsogbu adọrọ na nchọkwa onye m dị ego onye ọgbakwa ya yọrọ biko ka onye m dị ego ọsị m ife mmejewe na mma na chi ebe a tuda Kogi steeti maka ebe a ka m si wee nweta dị ego bịa wa ụkwụ dị money ebe a ka m chọkwa ka m nọrọ wee bido bi biznes ọsị m na mma na chi ede ka nje chọọ mmadụ nata 500,000 nje chọọ onye mma nata 500,000 bịa wolu bịa gote efi maọbụ m gote efi ọ bụ na m ego nwere efi m gote ewu emesie na ọ bụ na gotezi dị ewu bịa setụlụ dị alụsị anyezi m dị money na ọ bụ na enyezi m dị money na ya enye m dị ozugbo m gote gị efi enyezi m dị money de ọ bụ na enyezi m ego afọ osisi ebe afọ enyezi m 8 million isite ewepụzie 500,000 n'afọ na ego m nsị a na nsogbu adụlọ na ememi onye afọ na ọ dị mma jọs ka m wuru dị ego jesu afọ na ọmaka ka njibi bịa dis place ya bife ngwale onye afọ onye nkizi wee gwa ya ka ọ si wee dị ọsị m na nsogbu adụlọ ozugbo o kwuru ya bife mbụba nsị ya biko na m afụlọkwa ozugbo apụ ebulu ma kpọsịzie ọkpọzie ndị sekuriti dịka ndị ọrụ ya si ha burukwe meshin a wabupụzi m ka nje chọta dị ego nsị a na nwere onye mma anata ego na ọ bụ na m nwere ego aka m ịbịa ebe abịa bịasị ka m bịa bolote ego mejizikwa apịa ọsụ m je chọọ onye mma nata na ozugbo na-apụghị ya jekwuru alụsị afọ je wota ife dị n'ilu alụsị nwa sị na ozugbo na-apụghị ya na mmafụ onye mma nata 500,000 gịnị bụ 500,000 bido na-abala m mba nsị a biko ya aba n'alụ m mba na ọ bụla ife mba na ọ bụ na nwere ego akara m ịbịa ebe a sef ọ bụ na nwere ego nkara iwere sef ga-eme bifọs nakwa 150,000 ka m ji bịa ebe a ezi ka m esi weje nata mmadụ 500,000 bịa wuru kwenye gị ka ije wee gote efi ya alụsị nsị a nọdụrụ pọsịbụl nsị a nsogbu adụrọ ka nje chụwa ego na m eje chọta ego ka mma na m eweta ife mmeji wee nye alụsị anwa ka iwe ghara ị na-ewe dị alụsị ya bụ ife ngwalụ dị man nyazi ka m bịakpọ ya na fon leta olusi na 7 days ka ọ dị bịakpọ ya na fon si ya biko na m afụrọkwa dị 500,000 ọ gwara m na ife njikwa na aka bụ 100,000 ọ sị na ọ bụ na m afụrọ dị 500,000 ma kpọzikwa na fon ọkọtụ eji fon sisi afọ afụrọ anụrọzi mụ na a na-aji ekuzi na folo makịta
Obia from then there's even a Jason and can gamma one with a high make fun of one sem and would take 100,000 when can just with 100,000 no with 100,000 no when more may be no only destroy them more or destroys them more not easy about with Diego now may check up and you won't Diego one and with 100,000 or if it wasn't can't just in that market meet is I wasn't more enough Oshibo was the person saying I may follow go now follow the go to and no one follow them about the fan no because of now from the money. So 150 Ghana go. 150 after we without say we go now. We bele can dey base na yo show come no 150,000 na enye ha. Enye achisi ya. Take na gwa na ma sisi wa mu na he o se mo bu na me wo share 500,000 na go we go take na ma na ma o se kwena na phone o so call to phone the boy. So enye 150,000. Yes. O we se ni dali wu alosi. Ni ye water 500,000. Now meje we you water 500,000 that we say to Arosi before onyem die go se na before onyem 8 million. Before onyem 8 million. Ki we so ba bia. Ni lu Arosi there ba jo to plus so fa Arosi ni lu Arosi there kai no na akaya bife. Ada ye say to go mu nke no no imofia. Obuzo na ko siwe me since afro ze malu market and just na agba alizi. 150 gina. Ọ na go na for 6 mo obi adoro do mo ma na agba alizi na then m na ekpekpele bife aka na da yo chukwu na. Okay. Dike go mu esi we no na. That can you say can be as on a true radio cast where no pass on you. Say can be this side. Okay.